Amagunze Unity Forum. Onyeoma Tochukwu Nnamani nweze na-ekwunu. Anya pụtago. Nnamani nweze ga nna aza. Nwa mụrụ n'obi eze. Egwu adị n'obi anyị nụ. AUF special. Nkwa. AUF odozi obodo ndị ọma. AUF odozi obodo ndị ọma. Onye anya na nwanne ya maka ụbọchị ikpeazụ maka alụsị na ama eburu n'aba n'obi nwanne mmadụ abụrụ ọya nụ maka na nwanne ozu na ozu arụ Onyeoma Tochukwu Nnamani nweze nze ọzọ nze ọzọ nkwa Amagunze Unity Forum AUF United Peace and Development egwu dị ya Amagunze adịgo mma obodo eze. Amagunze adịgo mma obodo ọma. ọ dị mma Amagunze kwunu na-achọ Amagunze adịgo mma obodo eze. maka na Amagunze ma mmanụ Amagunze adịgo mma obodo ọma. ọ bụrụ nke anyị nchanụ ụzọ dịrị ọrụ obodo kwunu na-alụsịnụ na-eme na ụmụ akwụkwọ anyị na-eje n'akwụkwọ ebe arụ ike anyị adị mmanụ ọkwa na-enwu n'obodo nụ mmili ife ndị ọzọ dịgasị iche n'iche Onyeoma Tochukwu Nnamani nweze na-ekwu nwa mụrụ n'obi eze nze ọzọ Amagunze Unity Forum ọkaibe ifunu na-emerikanụ ifunu na-emebukanụ ofobi ekwunu ji aganụ ọdịmma Amagunze kwunu na-achọ idozi obodo kwunu ji kalịsịa anyị nwelu ndị nwere ego nụ anyị nwelu ndị gụrụ akwụkwọ nụ ndị na-azụ ọfịa nọkwazịa nwanne mmadụ abụrụ ọhịa nwanne mmadụ abụrụ ọhịa nụ alụsị na mmebu n'aba n'obi nụ ọkwa ka Amagunze dị mma ka ị na-eme nwanne ozu na-awụ ozu arụ nwanne ozu na-awụ ozu arụ Nnamani ka na-aza nweze onye ọma AUF odozi obodo ndị ọma. AUF odozi obodo ndị ọma. anyị ekenebezi ndị ejigirinu na AUF Amagunze Unity Forum woman abroad ọfa ka na-ekwu maka fanụ big mens enwe na Amagunze gburugburu woman abroad mana ọ vileji dị iche iche na Amagunze ka fasi wepụtazi anụ anyị esizie na mụzam wee bido ije anyị na-eje na mmadụ erikanụ a na-achọ mmadụ achọ na mmadụ nọ anyị ekenezi anụ Chief Ezinna Philip Sondani Sani National Chairman Amagunze Unity Forum odogwu si amụsa ụmụnnebu Amagunze wee pụtasị ọya adịla na mmanụ
anyị ekenebezianụ Captain Evarist Nnaji Odengene Amuzambisi no Amagunze kisi mutasiano EOT Chairman Amagunze Unity Forum Odengene no Amagunze singilu bolu Chukwu site ngilu banelowa magene nanya naso mayege kwana siwa Onyeoma Tochukwu Nnamani nweze anyeluzenu n'ọnụ eke mmadụ ka echekwube bata nwata ka ashibịa fumanya Onyeoma n'isobili eke atụ egwu bịa Chief Friday Nnamani nwata kash onye ọnụ eke ụmụneva Amagunze Obinna nwa obodo abatazianụ Obidon isobilinu ugbenyi m ka na-abatanụ adresị ndị ugbenyi m bịa Onyeoma Chief Tochukwu John Okonkwo Nkwachukwu kwelu ndị ugbenyi mani One Akonye Weta South America Managing Director Tosi Hotel and Suites Abuja Ogwarada Ezi nwanne mmadụ gaba n'iru AUF Amakanu Chief Okechukwu Nwachukwu Ezi nwanne m n'isobilinu Kiseme kiseku Onyeoma kiseku kiseme Ayiwa King Odogwu Indian Godfather Ayiwa King Isi enu ọbụ munevu ka isi wepụtazi anụ Ezi nwanne m anyị ekenezi anụ Aztec Chijioke Nnaji ezi nwasi isi enu Amagunze wepụtazi Nze ọzọ kedu maka Mr. Ndubisi Nnaji Ndu Best Worldwide ezi nwasi ndị egwu isi enu Amagunze wepụtazi Ọ bụ National Treasury Amagunze Unity Forum aka na-edeba isobili anyị eluzie n'Ọnịcha gwa Amagunze na vasobilinu mmadụ ka echekwube batazianụ Chief Frank Nchom Chi nwata kwakụ 1 na Amagunze Onyeoma n'isi Ọnịcha gwa Amagunze wepụtazianụ isobilinu Anyama Lozonu Chief David Okenwa Obi na mkpọ odogwu Mili Madugo n'idi mma Onyeoma n'isobili ezi nwasi ebu egwu m n'ebe Amagunze wepụtazi anụ isobili onye chikwu na Amagunze bịa ezi nwanne m Chief Honorable Godwin Ikechukwu Bago onye chikwu na Amagunze onye ọnụ eke ụmụ n'ebe Amagunze Onyeoma Tochukwu kene na-egwu ọmanụ Chief Engineer Emeka Kene Odogwu n'isobili onye ndị egwu isi enu onye jụrụ
n'iso bilinu Onyeoma anyị ekenezianụ Chief Engineer Emeka Ngene ezi nwa si ndị agụ ise nọ Amagunze wepụtazianụ ọdịmma obodo anyị kwunu na-achọzinụ Amagunze adịgo mma obodo eze. AUF ndị ọma Amagunze adịgo mma obodo ọma. ọkaikpe Amagunze adịgo mma obodo eze. Amagunze adịgo mma obodo ọma. anyị ekenezianụ Mr. Titus Sunday Okafọ Destiny Man onye ugbo enyimani Amagunze ịnọkwu ya ọmaka na Amagunze abatazianụ ọ bụ onye ka na-ekwu maka ya AUF odozi obodo ndị ọma. ọzọ Francis Nnamani AUF odozi obodo ndị ọma. ọyị bụ ọmaka na Amagunze AUF odozi obodo ndị ọma. Publicity Secretary AUF Amagunze Unity Forum ihu ọgbọ ụmụnnefe Amagunze ka isi pụtasị anọ ezi nwanne m a Mr. Onyemede Onyeọma n'ịdị ụsọ Mr. Onyemede Sobilinu odogwu si oge ọgwụ ụmụnnefe Amagunze wepụtasị anọ ọ dị mma Amagunze ka onye ọbụla na-achọ nụ overseas abata Onyeọma Denis Obili Mr. Osita Okechukwu Bekene Amagunze adịgo mma obodo Mr. eze. Osita Okechukwu Amagunze adịgo mma overseas onye anyị Amagunze Amagunze adịgo mma obodo eze. South Africa bụ nke ichilechinu Amagunze adịgo mma obodo. onye ọma kenelu m Chukwudo Okechukwu nwanne ya inu ndị ọma na unu si ọnụ eke anyị Amagunze wepụtasịanụ ọya adịla unu na mmanụ ndị na-akpọrọ afọ na-ewe n'iwenu onye amakwana m ụla na mmadụ eriganụ oge ọzọ anyị ebidokwa ebe anyị kwụsịrị AUF odozi obodo ndị ọma. eji m egwu a wee na-ekele AUF odozi obodo. ndị Amagunze Unity Forum niile AUF odozi obodo. wee sịfa nke onye chinya zeruzianụ AUF odozi obodo ndị ọma. ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu Nnamani Nweze nwoke ọgwụ nwa mụrụ n'obi eze Nnamani Nweze ka nna azanụ egwu ọdị n'obi anyị ogodo ka nzipụtazia na ụmụatụ ovulaga Amagunze adịgo mma obodo eze. Amagunze Unity Forum apụtagonu Amagunze adịgo mma obodo. unu dị ka anyanwụ ụtụtụ n'enu Amagunze adịgo mma. anyanwụ ụtụtụ nọ na-echikwa na-echi n'enu ụwa Amagunze adịgo mma obodo. unu dị ka ugo chalacha Amagunze adịgo mma obodo eze. ka obuzu ọchake